Apaka ichar gwaru kamiri nora na ka mara kene go chirani obe mmiri si oba ene no bi akwanne mmiri ka ine chen mmiri nora na nya maje ka mmiri si ze ko ma ko to pa ya ma zi ere yesi ko joro mo afu ji ba kwanne akalo ja jabo to fo kwa no no ko to to bra ba nam ja ija ije ta ba ko ta cha ko na mo afu je ni nya bi je me ze gene de kwa bia ba fura gu mawu mon futa na nanka wena cha ba mawu ya we wera bata si cho be no na ta ba bata fura no kwanne meri ma kata ba kan ya bu mawu anya no ne kiri go na ka ma kiri mu wa ko ne kiri mu obo do bo pia kwa ma kiri mu ko na ya nkuku wa no na na goro ba nkuku o nwere bi ya ma Ayaje ha no chebe cha mmiri mgbari du mmiri na ọkpahiri nne mana ibe nna ayọba facha niile erechibe n'ọdụchafa na ya bụ oche onye ọwụna adịrị onwe ya ume n'ume onye mere ya bụ mkpọtụ onye were ntị nye anyị n'okwu ya ezu nya awọ maka o doro m anya na nwatara ibe edoru ọkụ na-adụ n'ime ya maka onye na-eri ede na-eghebe ọnụ ha ma ọkụ edere nwunye ya ewere fe ntị nye ya ya eti aka onye ọnwụ na-ata anya atasie ike ya chọrọ mva nne jee na mmiri bacha ọbacha atọ ya ụtụtụ nne sa ọbacha nsa ijiji ha gwuo mmiri ya sa ebu na abụọ ha gwuo mmiri ya ebu na atọ nne sara ọbacha ha gwuo mmiri nke ebughị na ọchịrịta ya ka nne ji kpọzie m okuru ze ya ọtụ mmụchi iji ọbacha rie nya m ibe na ọbacha ọbụla ejiri uchichi be asa wee taa anya bụ ọbacha na ọnwụ na-adụ n'ime ya ejefe nye anyị ntị nye anyị mana ikuku be anyị ịma ife ka mkpa na-ehe ya na-ete ọchị a na-agba anyị n'anya ebe ka mmiri ya nọ bụ ubi anyị kọrọ bụ ibe arụrụ arụ maka ị na-ebe anya elechibe nọdụ anọdụ anwụ adọjọrọ ihe ma na dị ochi ete na-eje maka onye rijuo aka ahụ ma menya bụ mkpọtụ onye abụ ntị okumvie na-akpa ije ijiji wee na tupu wanụ na na-agụrụ be anyị na-ehe ọbịa onye ọhụrụ ego mmọnwụ jere ije ju oru bịa igbo niile jeje ka igbo niile si eje ije jọzie nata nwetara ọbata atọ ya etechebụ ya akwado ụka ka njụa ofe terịta atafụta ụtụtụ ọgba ụka eye nene ogiri eji isi ofe esi ọ bụrụ na enene ogiri eji isi ofe akwado ekere ihe ụmụ igbo unu anụrụ ajụjụ nna atụ m unu anụrụ okwu na-ekwu ekwu asị m onye gee ntị mmiri zoro ọra mmiri zoro igbo niile renu zoro ana zoro nta zoro imo na nkaji nwere egwugwu eji iti m nwagwu ibe dị na nwa ji agụ gbadamanya ọgbọ ọkparị gị gwọrụ m abacha ka m ji ataba ọ bụ ya ya bụ isiokwu ọbazụ bekabi bịara pi n'ime abacha ntata nya ya bụ anụ m ịdọba m anyị bụ gasị achụ ụbatụ akpachara ụbatụ o nwere ibe nji mara na nkakwu bụ esicha ofe gbara ịdị eje na akpa nkakwu mmọnwụ mara obodo eje na ataba afụfụ mmọnwụ mara ide mara nta mara ime onye ọbụla mụrụ mmadụ ahụgo mmọnwụ nwụchasị dobe odogwu dobe n'ụlọ dobecha n'ezi odogwu dobe ezi bata n'ụlọ ndị obodo ọbụla na-enye anya nwekwara ibe nji agba ncha ka jụọ ji na abacha tanyaba anụ ọ gwara ibe ji kụcha n'okpiri igwe mara ibe dị ya ikuku nkwọ mkparị m okwu ị nwere anya na be ndị nwe ọgaranya nnekwu o nwere ibe ndị isawa be gị mụ na anyị na-akwaghị eme akpa mmenya ọfụma onye ọbụla ekiri m nwa iri ibe onye ọbụla etu anyị akwọ nna si n'isi ahụ mara ụtọ nsi ikuku be anyị nwoke iwee mara kwasịghị ga-echene mgbe otu kere a na-ewe kwube na-egheta ọchị a na-agba anyị n'anya nna ya soro mgba nduru a na ajịjị rie enu ma echi m ya bụ nduru ṅụọ mmiri ya soro nchụ ọcha na ibere gbuo ọcha rie
Uche kpakarịara ike na-azụ owere ebe m mgbuo mbụ chịrị ya n'aka tụkata ụzọ dịka ọmana ya na nkwụ mmachanye ikuenu ruo a na nkugbuo ya rie o nwere ibe ihe abụ na agana ịgba na agana na-adị ụtọ ikuku tata ka ọ ya bụ emechaa agana onye amara maka na ube oyibo erughị eru dịka na-eme ya ntakịrị onye arafu ike a na-akpanwe ike maka ọsọ eje na-adị ya n'ụkwụ o nwere ibe anyị ji bụla n'ụkpụrụ mmanụ mmiri mara ugo na-ere ere ekecha ahụ mkpụrụ adụmita akpụrụ ire n'ọnụ nna mbụba ndị ibe turu ya ugobuzuo n'ọgbọ ji onye agbadagba anya na-eme nna atụrụ mkpechi onye mmemme na-eso ji n'oke nya gazie na-ehewe anụ na nka na-ehewe anụ na agụ chi were ụkwa wee kpoo ajị ọhụụ ka a mara ole ahụ hụrụ ahụ mmiri ekelere m gị ọfụma mmiri be a ga-eme mere gị mụọ mmiri bụrụ gị n'anya mmiri ya bụ ụka dị n'anya ọ bụrụ na mmiri ya bụ ọgụ n'anya o nwee mgbe ị ga-eji kpọọ m na-abịaghị ọ bụ etu osimiri isi maọbụ ọyịba ga-eze gị na anyị ga-eme mmọnwụ ụmụ na-acha nene mmọnwụ ọfụma ndị okonọba anyị nenekwuo mmọnwụ onye ọwụ na-enene mmọnwụ egwu na amụ ahụ dị n'ime ya onye ọwụ na-eri oriri ya ga-eriji ike nabazi ya okwu dị ọnụ mmọnwụ akpa ihugoba na onye ọbụla abịago wee mee ka ezi ọbụla si mee m nwọrụ naba anaba akparị mụ na gị na-abụba ka a bịara eche ka anyị marịzie ibe dị n'ụdara ka anyị ma ka anyị ahụ ụdara chacha anyị jidekwuo ụdara n'aka ọ dara anyị anyị bụ nwaanyị ọfụma ka anyị mara mkpụrụ dị n'ime ya ọ ibe eji ama mkpụrụ okpere mara ndị gbara aba mara ndị ya agba aba anya ma ka eji esi racha dọda ụtọ ọ bụrụ na anyị achaghị ya ndị m opu eje na-egbu ebe dị ya mee mmụọ ka anyị mee dị mmọnwụ ka onye ọbụla kiri enye ọfụma ikuku be anyị na-ehe m Atiku nwanne m ikuku nna na-ehe Atiku ndụ na-aba akwụba mmọnwụ a na-enye mmọnwụ nri ugbo oyibo erughị eru anaghị eme ya ntakịrị ikuku o nwere ibe a na-abụ n'ọnụ agana ọtọ ụtọ eje mmevuru ọgwụ jee ogwugwu eyi wee gwukọta ọnụ eyi wee jekwuru na ngụ afọ a na-ekwu okwu ya wee na-ene ngụ eyi kpara atụ na ike abụna m igwu ọnụ eche m akpọ ha ngocherezi eyi ọfụma maka na ọ na-abụ kerefish adịghị n'obe olugbo ụtọ adịghị ya o nwere ibe eji anata nwaanyị nwee ibe eji achọ nwaanyị ebe dị ya ka o wee dị ka o kwesịrị n'ezie tutu na-etu ibe egwuregwu nye onye nwe ya n'aka nwaanyị tii nku anya ọdụkọ ya mawuru nwoke etighi nku anya ọdụkọ jọrọ njọ mana o nwere ibe anyị ji ide ebube isie ike na obi ome ka ọzọ dụ ka anyị bịa n'ime ya anyị ji emecha aga na ọtọrụ ahụ maka mangoro chacha ogochi n'akpụkpọ ahụ ya eme ha ọtụwa mgba o wee dị ka o kwesịrị n'ezie 7 men be anyị ọhịa echi ka ije aka ya bụ ka onye ọwụ na-afọ n'anya ọbara tụrụ ebe ọbara pụrụ dibịa n'ozi ya nna ya gazie nwa ome ka ọzọ o nwere mgbe eji eburu mkpụrụ kwado osimiri atọ ha abụghị abụ o nwere ibe anyị ji eburu mma chere ka mụ na ikuku decha uri ịmara ibe ji mara nke ọba akparịba na bịara gbaba ọtọ onye yiri ike yiri gwanne ka ji onwe ọnwụ ka ọjọ ọbụla be a na nnọ gatara kpechata ekpere asị na ekpere taata eje na-erute n'ime beli ịmara kama o je na-erute n'ime beli ịmara na mmanwụ ya akpa aka wee nabi ihe ikuku nkwọ mmiri asị gị ba na m ga-etiri gị ịgba tiere gị ịgba ya emetiri gị ogene chacha ka njọ gụrụ ebe a na m bịara kụkọta ogene mebibere gị ife achọrọ ka nzọrụ gị unere ọnya ka ọ bụrụ bana na ọja bụ iri eri ọtọ ụtọ ibe ji atụ aja bụ ibe tọrọ ụtọ ibe ji atụ aja bụ ibe karị nka ọja bụ nkịrịka ụkpa ka eji ama nkịrịka iko nkịrịka iko ka eji ama ete nji arị nkwụ nricha anya nrite onye ọbụla na-edene nkwụ na-etete nkwue ya aṅụ ọjọọ bụkwara nkwụ ọja bụ ntecha ntatị ego emetewunu ya aka mmiri mara ka si bịabeghị ere si bịabeghị nyochakwa si mmadụ na-ekpo nsi ekpo
anaghị eri nshi eri ere situru ko bịabeghị ka ihe situru ko ịgba m na mabụkwu ko n'ime beghị anyị meburu ya bụ ukoro narị obe nkoro ọrụ ndị nwe egwugwu na egwugwu ya mara apụta mara ndị bụ egwugwu ikuku nkwọ na-ekwu ugobuzo ọ na-aja gị mma ugobuzo bụ nnekwu otokwunu ka onye ọbụla ebe a na nnọkọtaerie nye mkpu ugochukwu agbarụgwọ ka nsi eje ma ka nsi ha na mmadụ gbuoro ikpere ọkpụrụ nne ya ara gbuo ikpere ọkpụrụ nne ya ara kedu ibe a ji eme na-eme taata ugochukwu ya amajuzi ya na mmanwụ abụọ mmanwụ ugochukwu eda abụọ tụwe mmanwụ atụte mmanwụ ikwukwa ka o siri tụte mmanwụ n'ọnụ ahụhụ ugochukwu sapụ aka na obodo na mmanwụ akpịnụgọ nwayọ mụta nwa were nwayọ ba aka ji esi ọba nyechara obi racha ana m aracha ụtara racha ibe niile ụwa afọ m nwaanyị ọ ga-abụ esiere ọba atụenene nnu onye ọbụla ji karafish isi ọba mara etu esi bụ ụsọ ọkụkụ ma ndị natara ofe onye onye ọba ego marịbeghị ya onye ọbụla ebe a na-akeji akpa nnukwu obere chimakwa mara ibe ọfụma ịmara ibe agbụrụ nwere ibe ndị manya gwara ndị ibe ahịa o nwere ibe a na-ewefu na ọbara ya dị ebe ọdụ ikpetekwuo oge ọbụla na nna anaghị akpani nke okwu ma okwukwu a chọkwanye ekwu okwu kwụsie anyị ike ikuku dere dere ịmara ibe ahụ iji wụrụ nwanụ na ana agụrụ nyebebi ya ka m were m ibe ahụ m ji wụrụ nwanụ na ana nka nyebebi ya ibe ihe kwuru ka maka na ọkọchị nwa anwa ka nka ikuku karịa oche karịa ọma jebere onwe ya anaghị agba ọsọ n'obi ihe chacha maka ihe na-atụkarịrị zọ na nkọ o nwere ibe eji ide ebube dị ike ịmakwa na osisi ọbụla tụrụ ikuku na aṅụ na-ejebi ya mkpọrọkọọdụ egbu ude na ọnwa na ọnwụchi nwa ya gazie gbadagba anya na ọ na-eme nna atụrụ nkwechi onwe nkwe ihe n'ibe nna atụrụ m webiri agba azọ ama isisi ọtụ ya abịarere n'ime ana m eje agwa ana m eje eke eje m azụ oyi eje m azụta ibe eje mme kwụrụ na nna na ọrụ mọdụ si na nje n'ogbu ya na nri ma kpere echi ekpokanye bụ ego maka ụfọdụ ka ikuku na-ebukọrọba ncha o were echi ibe niile o wee ru ngwugwu ụdị ibe niile chi nwata kwa akụ ndị ire atakwurie ọkụkọ chi ụmụ chịrị nta akwụkwụ n'ogologo aja ka mgbere na anyanwụ mkpọ na-eri uyonwu agwa agwa na-adụ n'anụ ahụ ya mkpọ na-eri otu nku ehu ọnụ ọ na-abụ n'otu mkpọ akpa mmanụ ya ji ngwere eme nri onugbo ikuku be anyị na-ehe ọbịa mmiri mara ugobe anyị ome ka ọzọ dị na-ekenụ mmanwụ anaghị echetara onye ịgbakwu akụ onye aṅụ na mmanya ịgbakwu akụ na-atọbụ n'afọ ma ya hụ na mgbe ị were ngwọ nyekwuo ya enye ojenwuru okoro wuru ibe niile mmiri mara ugo bịakwa na onye ọbụla nyụrụ nshi otoro were akwụkwọ mkpọdo kwụcha n'ọrụ nshi n'ọhụụ mmiri ya gazie mmiri mara ugo emegbagogo mmanwụ ịnụkwa aba ihe o kwuru ekwu ọtụtụ tụba nri n'obe na-abịa n'ogbe na-abụ naba na okwuchara n'ọfụ agbo ka anyị nabazi anaba ogbenu mgbe o ji isi anyị ka anyị na-ana mana chimebe aga na mechie n'ike ya na-abịa abịa maka ego nkịta akpa eji ọdụka o nwere mfe nwuru ya o ji bụrụ eziokwu anaghị abịa n'ọha na ikuku anyị ya gazie Number one na Nanka. Hey! Number one na-agụrụ. Okwebi number one na Nanka. Mmanwụ chiri eze tichasịa ọcha ọkpụkpụ. Mmanwụ tachara bụ ọkpụkpụ anụ wee were ọkpụkpụ nkịta were ya wedoleta wesị gị na ọgụ iji eme nye onwe ha kwara nnekwu abere nwatakwa akụ nne ọmụha ibe bụrụ ọgaranya n'ime bi ha ka ogolodo o nwere ibe nchọta aka n'ọrụ nke mara ọ gị kọ m okwu ndị bịara na nka ọ gị si mụ bịa na nka ka mmemme mmewata m nwa nwara mmemme ọhụrụ na nka m ha nene m okonọrụ nta m ha nene m agụọta niile nọbe nene m mmanwụ oru nọbe nenekwu m mmanwụ onwe kọrịba obodo onye si ba ma nwaanyị ma nwoke na-enene m mmanwụ
mana ka onye na-enene m kere ibe efejibe a kpọ mmanwụ ndị kpatara akụ na-enye m akụ ka rie nye m akụ mara utogbo marịcha onwe m ọfụma ka ọjọọ ọbụla ba na nwaanyị ga-ayiri tụaza ichere mmanwụ ọhụrụ na ma mazi ibe ka ọjọọ ọbụla ba na onye anụrụ nwaanyị eje na-atụwa nwunye ime ka ọjọọ ọbụla ba na nwaanyị ka m ji amụta na ojezi na anụrụ ndị ka ọ bụrụ ba na ọnụ kwuo n'ụdị oje na mkwu dị nwa debe abụ o jiri tie gị aja echechiere m ise na-ekwe m anya ibe m ji egbu okpe ficha imi mmanwụ karị ntata ekekwekwe m keruo m echi chukwu karị mmọnwụ igbo jiri kekwere mmanwụ fada na-ekpere m ekpere o nwere igbo ji ekpekwere m ekpere fada si m aṅụ na tụgọdụ mekwune fada gwere ibe o ji esi m mụmụ nwa tụgọdụ kwụsiri ike maka tụgọdụ na-abụ eziokwu ibe ji ide aka na kụrụ aja bi n'ire wee were nye enu akwa ka chukwu wee nwere na m na-ekwukwa eziokwu ịbụkwa ibe kpatara ji bụrụ akpa bụrụ mmanwụ ịbụkwa ibe kpatara ji abụ nnecha anya eruwere ure ha nnọkpa ichewe ya tinyewa akwa ibe ka m ji atụ ụbatụ ụmụazị obodo niile ji mụwazie m amụ sizie na nna agba ọtọ were metụ ya kpagbezi ike ekwe m anya egbugbu eji mara odogwu marịcha nta mara iwu ndị bụ odogwu na-eje na mba jechacha kpata ego nata akwanye ọgwọ nna kpọrọbakawa na-eje eje na-anata anata ka ibe dịrị m nwa na be m ka ọ jụọ ọbụla bụ ebe ọja bụ ilu elu ebe ahụ ka o ji ejemeru di keribọzi nji agba bụrụ enu ka moto ka o jefu m efu ka m gwere ọkpa jebe na nka ịmakwa etu yaba bụ njiri ọkpa jee na nka ịmakwado o ji abịa m ahụ mana ọ bụrụ na m jiri moto bata na nka ndị na nka ji enecha m anya ma na m bụkwara ya bụ ọgaranya mmanwụ maribe a na-ewefu na ana eweri ya na maribe bụ ụtọ anụ etu si asa abere akwarị nwaanyị na-enecha m anya wee saa na abere bụ nji ikpere na iri chasị ya amaghị m ibe nji nọrọ ana nọdụ anọ n'oche nọrụ ọfụma mmọnwụ ebe na-atọ mmọnwụ si ọrụ si igbo si ibe niile tieri mri ịchaka na nna abịa na o nwere ibe m ga-akọrọ ikuku nwanụ na-anabire Fabia na-enere si eme aga n'ọdụ ụtọ eziokwu esoro mbụ n'ụlọ aja wee maa na mkpụrụ nkwọ nne ji ete unu nwere ibe ọ na-arụ arụ maka nwata akpa ntị tụhuo mkpụrụ nkwọ nne eteghị ụlọ uchichi na-aba agbụchitafuo ụtọ ma agba ya ịmakwa na ọbụchi gbara nwata na uchichi o teta ụra ka ọ ya ọkọ gbakwakwa ya ọzọ ịmakwa na mmọnwụ